ekene m unu ndị Igbo niile ebe ọbụla onye ọbụla si na-anụ unu m. Mụnwa bụ Ada Igbo Global, Ada Ana Igbo ji eme ọnụ, si ka m bịa kene ndị Igbo niile ebe ọbụla unu si wee na-anụ unu m n'ụbọchị tata. A sị m egbe belu ugo belu nke si ibi ya ebene nkụ gbajisie ya. Nwa mmụọ emegbu na nwa mmadụ, nwa mmadụ emegbu na nwa mmụọ. Biko onye nubili onye a nubili, anyị anọrọ na asọmụ bụ eze ga-akwụ ọtọ, onye kwụrụ ọtọ nkwatuo ya. Ya dịkwala onye ọbụla bụ nwa afọ Igbo mma, onye ọbụla na-eme nke dị mma. Nke ọbụla ị na-eme bụrụ nke dị mma, jisi ike na ya. Ọbụna nke ị na-eme adịrọ mma, biko onye ọbụla wepụ aka enwe n'ofe na isoro na ndị na-eme nke na-adịrọ mma ma mebe nke dị mma. Nwesị ka m pụta n'ụbọchị nke taata maka ife na-eme na ngwọ ọkpọala. Anyị bụ ndị Igbo, kedu ife mmelụ anyị ji abụrụ nsogbu dịla onwe anyị? Kedu ife bụ nsogbu unu ndị Igbo? Abịa na social space, na this internet space, sọsọ unu abụ ndị Igbo ka a na-anụ unu. Ndị ọzọ nọ mana ọsọ unu bụ ndị Igbo. A sị m ka m bịa gwakwa unu ife niile unu na-eme. Onye na-eme ọ na-eche na ọ na-eme ya ma nwere ife ga-eme. Mala amalụ na ike iji manyelụ mmadụ ka ị ga-eji manye gị. And ife onye ọbụla metere n'ụwa ọ ga-afụkwa ulu dị na ya, ọbụla ọghọm ma weli ya. Ọ dịrọ mma onye nọdụ ọ na-abụ na ife ị na-eme bụ ife na ndị mmadụ na-afụ ya, ọ bụla ife na-emebi na-emewa ndị mmadụ obi, ife ga-abụ onye fọ na-asị ọ maka gịnị ka onye aja emeli ya bụ ife na ọ dịrọ mma. Nwee sị ndị niile bụ ndị na-etinye aka na-eme ife ga-ebute nsogbu, ife ga-ebute ọgbaghara n'ife gbasalụ Zion Ministry na ngwa ọkpala. Onye ọbụla bụ onye na-eme ife ga-ebute ọgbaghara n'ife gbasalụ Zion Ministry na ngwa ọkpala, wepụ aka gị. Wepụkwa aka gị, sikwana na ịmara ọkwa mụnwa bụ nwa Ada Ana Igbo na-ekwu. Nsị na nke m ga na-apụta na-ekwu maka ife ga-adịla Ana Igbo mma. Adị m ekwukwu ya na m na-ekwula onwe m. O nwere ife na-ekwu okwu. Ekwu m na mgbe gara aga na anyị nwa bụ ndị Igbo bụ nsogbu dịla onwe anyị. Ada o nwere ndị n'ime anyị bụ ndị Igbo na-ebute ọgbaghara na anịbe anyị. Onye ọbụla bụ onye na-etinye aka n'ife na-ebute ọgbaghara, onye ọbụla na-etinye aka n'ife na-ebute nghasa na mgbasa, ọ ka mma na iwepụla aka. Ma ife na-ebute mmewe obi na ndụ ndị mmadụ na anịbe anyị n'ala Igbo, onye ọbụla wepụ aka na ya. Isi na onwere anyị gwa gị na onwere anyị n'afọ gị, o nwere anya n'afọ ụzọ, o nwere anya n'elu ụwa. Chi ụmụ Igbo ebinigokwa. Unu na-enekwa ya, unu eche na onwere ife mmụọ na-eme. Mmụọ na-obinigokwa. Onye ọbụla bụ sọsọ ife ị na-eche ka ị ga-esi na-ebute ọgbaghara, na-ebute ntisa na nghasa, na ị na-aghọtafe ụmụnna anyị na-aghọtafe onwe anyị. Ọbụna gị bụ onye na-eso na-amụnye ya bụ ọkụ, wepụ onwe gị na ya. Wepụ aka enwe n'ofe. Isikwana na ịmarọ. Isikwana na ịmarọ. Onye ọbụla na-etinye aka na ị na-emegide onye ọbụla bụ onye na-eme ife dị mma n'ala Igbo be anyị, onye ọbụla wepụ aka. Isikwana na ịmarọ. Onye ọbụla na-eme ya, ndị niile na-eme afa maka onwefa. Unu apụtazina na internet space na-ekwugide ma ọ na-eme ife na-ebute nghasa, na-akọ ọsụrụ ụmụ mmadụ ndị na-amachọrọ ife na-aga confusion. Isiokwu m wee bụrụ ka unu rabụ ndị na-agagharị na-ebute nsogbu gbasara Zion Ministry na ngwa ọkpala. Mgbe emere ife niile gbasara ya, unu niile ma unu niile bụ ndị na-eme ife akịta mma. Mgbe emere ife n'ife gbasara ngwa ọkpala, unu so wee kwenye wee mechaa ya. Ka ezi ka o si bụrụ kịta ka unu bidozi ịpụta na-ebute ọgbaghara. Onye nụrụ kọkwala ibe ya, nwekwana onye si n'ọnụrọ. Unu emegidezikwana ife ọbụla mmụọ na-emezi. Onye na-amarọ jee jụọ ese. Ana Igbo, God of our land, adọrọkwala ụfọdụ ndị mmadụ
n'ala Igbo be anyị happy. Nzọgbu na ntigbusi niile na mghasasị niile na-aga n'ala Igbo kịta bụkwa oge onye ọbụla ga-eji ili ya wee gụọ ezi ọnụ. Onye mara ebe ọ wụlara ojechila akwa, onye ọbụla asịkwana na onwere onye gwa ya, anya gị na-afụkwa ife na-eme, ntị gị na-anụkwa ife na-eme, onwekwa onye a na-akọ ọrụ ma nwa ebu n'afọ makwa na obodo adịrọ mma na ife na-eme na mmụọ. Ndị nke nwere anya ime mmụọ ga-amakwa na o nwere ife na-aga na mmụọ. Isikwana na onwere ife na-eme, ezikwa ozi ịnụ ime na onwere isikwana na ịnụrụ ya, maka na ịnụrụ ya mana ọ na ife na-akpọchi gị ntị ekwerọ gị ka ige ntị, ihe kwerọ gị nụrụ ya ka itinye ya n'ọrụ. Maka na nkịta na-egbu nwa nkịta, ọnwụ na-egbu nwa nkịta dị ekwekwe ya n'isi nsị. Ọkụkọ ntị ike ebe ọ na-anụkwa ife bụ n'ite ofe. Ọkwa ozi ka m ji bịa, ka abịa m ka m gwa ụmụ Igbo ka unu ra wee na-etinye ọgbaghara na-ebute nsogbu na movement of God of our land na ngo ọkpala. Onye ọbụla dị involve wepụ aka na ụkwụ ya, isikwana na ịmarọ, maka mgbe ọ ga-esu ọ ga-adịkwa egwu. Ọ nke njibịa jisie na ike ụmụ Igbo, ndị Igbo, onye ọbụla bụ nwa afọ Igbo, ebe ọbụla ị nọ na be anyị, ị nọ na ala bekee, na ebe ọbụla ị bụrụ nwa afọ Igbo, ife niile ị ga na-eme bụrụ ka ọ ga-esi dịla Igbo na mma, anịbe anyị na mma. Isokwana na ndị na-etinye anya ma ọ na-etinye aka n'ife na-emewe mmadụ obi. Isokwana na ndị na-etinye aka n'ife ọ ga-abụ ewepụ ndụ mmadụ. Kịta abụrọskwa mgbe unu na-eme ọ na-aga. God of our land ebinigo n'ike, obinigokwa n'ebube. Ebe ọbụla ịnụ onu a, tinyekwa ya n'ọrụ. Ọgwụkwa ka ọ dị m n'ọnụ, ka esi wee kwuo, ka esi gwa m ka m si ekwu. Ọ ga-adịla ụmụ Igbo be anyị na mma, ndị na-eme nke dị mma. Ọ ga-adịla onye ọbụla mma na Nkwọ, na Eke, na Afọ, na Orie. God of our land chọrọ ọdịmma ndị Igbo. Oge eluego mgbe anyị ga-aṅụrị. Jisie n'ike. Ọkwa mụ nwaada Igbo Global, ana Igbo ji eme ọnụ ka mbụ. Onye nụrụ unu a zisi elu m ya, onye nụ ya ka ọla ibi ya. Ọ ka ọ dị mma ka anyị na-ekwu. Ọ ga-adị m. Jisie n'ike ụmụ anyị.